ochi nke m akarịa m na oche ntụgbu na-eke amaokwe na-eke ọga na ha ga-analụ m ya n'ike ana obodo Igbo ọkwa na m emenugwo ha ihe dị nọ na m eche na igwe ka m ga-esi nala ha nke ha ana obodo ya ga-adowere ha mana ọkwa na m eche na hụ ya anụ m ezo ha ezo ha ma rịa ọchị dị ebere wa aga igwe ọchọ Gideon Chukwu emerie n'udo ihe ike bụ ha anyị na-ahụ n'ụwa mana ọkwa na m emenugwo ha ma ọ cheere ha udo echiche ahụ ma ọ na ihe ahụ ha na-eme na onwenugwo onye mere ebe amaokwe ọ bụla omenala amaokwe ana obodo ya gabala ha mana ọkwa na ohe omenala amaokwe na onwe na onye mere ebe amaokwe ha wee chi anyị si na ha ga-eme m ya ha na nwaanyị na-egwolube m na ana obodo ọgbọ ga-ejide ha nwa na-ekene uje na-ekene ụda na-ekene gị aka nri na-ekene gị aka ekpe na-ekene gị n'ihu na-ekene gị n'azụ chiwu na-eme ndị eze nwaanyị amaokwe ezi na asaa amamihe ka m na-ayọ gị n'isi ha maka ha ji mmelụ nna mma eji ha emelụwa mana ihe m na-ekwu okwu ya bụ onye njikwa emelụwa ya kpa agba ezigbo agwa ekwenekwe ka ha bụrụ ndị ji ahụ ha akpa ego na ọjọọ bụrụ owe ya wepụrụ ọkụkọ na-eri ụlọ ya ote na ọkụkọ na-eri ụlọ ya ote ebe ajọ ihe anụ obodo akwadoghịkwa eme ọnọdụ ji atọ ji ọ dịgwadogwe m na ibe eze nwaanyị ị na-anamadụ iberi di ya akwadoghịkwa m na ibe eze nwaanyị ị na-eji ije ọjọọ ihe nkwadobe eze nwaanyị na-asọ nsọ dị n'aja na-asọ nsọ ọdịnala akwadoghị m eze nwoke na-anamadụ ibe ya uye ya akwadoghị m ego eze nwoke na-ala uye une ya aja na ọnwụ nsọ nwanne anyị ọrụ biko nke onye mekwa ebe ihe n'idugwo mma n'obodo gbagharịa ye ya amamihe ye ya ezigbo echiche ka ọ ga na-ajọ onye ahụ pụta maka na ajọ onye na-emerụ obodo ezigbo mmemme ka obodo baa ụba obodo gaa n'ihu otu ahụ ka ajọ onye na-emerụkwe mmadụ ezi omume na-eme ka mmadụ mee gịnị do ogologo ndụ baa ụba ezi omume na-edube mmadụ na ndụ ebighị ebi mana ajọ omume na-eripịa ndụ wee na-ekene gị ba n'obodo chi gị na-ejikwe ma ọjọ ugo n'aka ọkwa ugo bụ m bịara anala ya asị na ugo bụzi ọcha ke asị ya hụrụ ugo ya ọrụ ugo a na-ahụ ugo daa taa ka anyị na-emelu ihe a na-eme n'ahụ walụ gị ji ọfụ melụ gị mmemme a na-eme n'ahụ na-eme nna m ochie ebe obi ọla neke otukwu o si ngalaba Solid FM ebe anyị na-eje ekwu okwu akụziri Igbo ihe ọ wee bụwe Wawa TV bụrụ okoro Wawa ihe ọma ka nna ya ka akara aka ya ka ọ gado ka ihe ọma merie n'aka nri merie n'aka ekpe merie n'iru merie n'azụ ọ bịara egbu egbu oho ya o sikwa na ihe nwa ọma ọ na-eme ama nga nke ọ ya aga n'arịa nke ya ga-agarị ya wee na-ekene gị na-asị gị ba n'obodo ji chukwu ike ebe ọ nọ tinye ogo ngozi ọ nna m ochie bụ ọba achị na ọzọ chụkwa ga bụ na ukwu na ya chi na ndị senators ga na-akpọ presidents ga na-akpọ ka ọ na-ejelu ha ọrụ ndị ga na-achọ ọkwa ọchịchị ga na-achọ ndị supporting parties ga na-achọ ihe ọma ga na-emeri ya a ga na-achọ n'Enugu steeti na Naịjirịa n'ụwa gbalụ gburugburu ọ ga na-agbago agbago na ọma mgbada agbada onye chụkwa ya gbada onye ọgbada onunu ana obodo ijewe agwa n'anyị ịnawa agwa n'anyị onye na-ekere gị bazụ obodo ire chi na-ekwu otu ete isi ewetara gị na-ewetakwala gị asị gị chụwa ndị na-achụ anyị na ike adịghị anyị na-ekwe ka ọ na-azụ Fulani nta Fulani imo a na-akwagwu ọbara n'ala Igbo na-akwagwu ọbara na obodo anyị bụ Naịjirịa ana obodo asị gị hicha ekwe ka anyị ha nọrọ ebe nwa na ezinụlọ anyị chewe ụmụ ha nọ n'ụlọ na ụlọ n'ezi ma ndị obodo oyibo ndị n'obodo oyibo ndị na anyị na-alụrụ ọrụ na ndị so wee sọpọtụ ihe nwa na-emeta ana obodo asị gị chekwe ha ya nwerekwa onye anyị nọrọ akụkọ ọjọọ n'isi ya ọ na-emekwa n'ihu ha nọ n'azụ ọ na-eme n'azụ ha nọ ndị n'ihu ilochikwa anyị nọ ha wabụ ndụ ha bụ ha na-achọ were aka were ndụ oyi ile ahụ ana obodo ijewe agwa n'anyị ịnọwakwa agwa nakwa anyị wepụla ya ndị ajọ otu ndị otu nzuzo
ndị amoosu ilo nwoke ilo nwaanyị ndị chi na ha ama ndị ndụ ihe ọma emeela anyị ana obodo onye jikwa na ya ama ndị ndụ n'ụwa ihe ọma emeela m mmadụ abụchi na ezinụlọ m bụ ọzọ obodo ekwelugwo nke izizi n'eziokwu bama okwe bụ ụmụneke onye jikwa na ya ama ndị ndụ ihe ọma emeela m na ezinụlọ m ma ọka ya bụkanụ ka nzọ ọzọ obodo ekwelugwo onye nyere nwata ime o ji akpụ ụtaba ọ nwata nwa na-azọ ọzọ wa na-ekwu okwu ya ka ya na-emeju onye ahụ anụ obodo iri achị m gị na onye omeju onye ahụ maka na onye gwụrụ nwa nzọ ka ahụ a na ọjị onye nwe m mmadụ abụchie na otigbu ahụkwa n'obodo ibe onye tụkwara m mkpụrụ aka na anụ obodo were abụ igwe mmadụ ya ebu na imeju ijewe aka n'ala anyị ịnawa aka n'ala anyị ama ahụta ha okwuta azụ m ọnụ bụ echekpe bụrụ okpirichi ahụ onye dụka ọ dị wee na-ekele gị ba n'obodo ide chiri na eyikwuelu ya eshu ihe ọma ka anyị bịara ịnalụ ihe ụchụchala anyị kwafụla ya amosu nwoke kwachafụla ya amosu nwaanyị ihe ọbụla bụ eze bụ n'obi anyị bụ ma be m ma be ndị ọgọ m ma bụ ukwu ma ibe ibe ana obodo meelu m ka ọ gado ndị ji gị ụgwọ ma ndị ji anaghị na-alọbụ n'agụ ma beghị nwa ma ndị kpụrụ alụghị ihe wee mkpuchi ebe ana obodo achị ngị ji egbe ahụ ụgwọ ya onye jikwe ihe bịa kpuchi ebe ana obodo kpuchi ebe onye nke ahụ ijewe agwanakwa anyị ịnawakwa agwa n'anyị ọchụcha anyị bụrụ ụzọ daa ọ bịara egbe anyị gbuo owe ngozi na ogologo ndụ na isi nwoke n'isi nwaanyị nọ n'ebe a na-ewu ahụ nwoke nọ nnewi o so wee siri ihe a na-emeta nwanne ya kwadoro na obodo merie ihe ọma wee shiri biko ọ bụghị mmadụ niile bụ anyị na-akpa afa ha mana anyị na-ashiri biko onye ọbụla chiri ihe a na-emeta nwa ya gawa ana obodo gọzie onye ahụ nke ọ na-emebiri ihe ọma gawarịa nke ọjọọ aganakwarịa wee na-ekene uje na-ekene ụna kpuchite onye ukwu kpuchitere anyị ezinụlọ anyị ndị dị ime ha mụọ n'udo ndị na-achọ mkpụrụ nke ahụ ya ha mkpụrụ nke ahụ ndị nọ n'ụlọ ọgwụ jee zọwa ha biko ndị na-enwe ọnụ na-ekwuru ha nọ n'ụlọ mkpọrọ jee zọpụta ha nne nwanne anyị nwoke eji n'ụlọ mkpọrọ jee zọpụta ya bụwa afọ Igbo na-azọ ọdịmma nke Igbo nebe nwanne anyị nwoke na-azọ ọkwa ọchịchị anyị bụ ndị ọdịnala Igbo wee ọhụọ na-ekwu bụ Peter Obi ọnwoke ọnwaanyị ga-achị na ọma mba n'oche ọchịchị ahụ ọwa onye Igbo ọwa politishan na Igbo chi na ọma mba n'ọhụụ ọchịchị ahụ soro eri amoosu achịmajanụ bụ Igbo rido onye ahụ gbuo orie ime dị na akpụrụ obi ihu njewu na agwa nakwa na akwụ na agwa n'anyị n'ọnya anyị na-eso ọhụụ na Igbo niile na-ekwu chi na oge elugwo mgbe ọdịnala ga-ebini zọtala anyị oke nke anyị anyị oke nke anyị lụọ anyị aka mana ọ bakwa ebe ahụ ji ime ihe anyị chọrọ ji bụ ihe o kwuru bụ o mere aja na unu ewere aka unu nwofie wee na-ekene unu uche na-ekene unu na wofụla anyị ndị mbụbụ ebu ajọgbu onwe ya wofụla anyị ndị ọba anụ ọchụ ọgbọ pụta ogwu ụzọ shi onwe na-egbu ndị origbo m ọkagbuo m n'elu ahụ a ọnwoke ọnwaanyị si n'ahụ a na ihe anyị na ihe mechekwa ihe anyị ewere anya anyị hụ achị m unu mepee n'ala rie na onye ahụ unjewu na agwa n'anyị unu na wụ na agwa n'anyị ana obodo eji m ọjị ugwu anyị ji ji ọgwụ anyị ji esu ebuni aka anyị jụrụ eju ihe ọma ọ kwado ya biko anyị ji nkwe ihe a na-akpa agadi ohu bụ ego oyibo ego akọnakwa anyị ihe dị n'ego akọnakwa anyị ana obodo ihe dị n'ego akọnakwa anyị ana obodo ide anyị ga-abụ ndị na-eye eye anyị ma ndịkwa ndị abụkwa ndị a na ndị na-ayọ ayọ wee na-achị gị ba na obodo ji chukwu ike biko dododo na-ekene gị na nke ime nke hụọrụ ka hụkwala idekọkwa n'aka nri jidekwa ha kwa n'aka ekpe n'ihu na azụ gị na ha mekwee ya ana obodo biko na-ewe ọjị ihe ọma ka anyị na-ayọ n'isi nwoke na-ayọ n'isi nwaanyị wechi na ọ ga-adịrị unu niile na mma ana obodo anyị ji chukwu ike ana obodo anyị ji chukwu ike anyị agọta ndụ nwoke gọta ndụ nwaanyị ọkwa gọta agamnihu nwoke gọta agamnihu nwaanyị gọta isi ka nka gọta eje ana na eje ana bụ isi ije ọ mụtara ri amari ya onye jikwanụ nke anyị na-eme adịghị ya mma ka ọ na-eme adịnakwarịa mma onye jikwanụ isi anyị na-awa na aja chie were isi onye ọchụọ ya bụ aja onye jikwanụ ihe anyị na-eme n'ụwa ama nwuo isi chie were isi onye ọtụ ihe anyị na-emewo isi ọsọ ọsọ awara awara ọsọ ọsọ wee chigụba ana obodo ji chikwa ike ana obodo ji chikwa ike chihu na-ekwe enyi m nwoke bụwa ka ibie
eze amosu anọ obodo buji achị ike ruo bụ n'agụ ihe ọma ka nna ya oghị n'isi mekwerie ihe ọma ọ bịara egbu kwa owu ndị niile kwadoghị isi ihe ọma ma elu taa chi ya na-emebeghị gawa n'ihu nke onye ọ ga-akwa ochikwa nke anyị agana nke onye ọ bụkwere ụzọ chi